Okay. Get a yes or okay. Manaeso. In my man. I'm a woman in the village. All of my ways, woman. You know, I come at that work. If goes of Wego. I hope I go. My boy, my cake go home. Coach, you know that it's okay. Are you okay? You Joyce. I got work. Now great grandfather, yeah, papa, a native doctor. Oh, but hand rock, yeah, native doctor. Okay, village, Mbaraka. Village, the doctor marry papa, okay. Yeah, kwa family hapo. My papa, in fact, oh, kuku papa. Maka odore ya. Ya daba ni me frying pan. Oku wo ya nwo. Mama ya akuku dobugure ya daba na mmiri. Iwe ike gwa m ihe ikwe bia. Ka nko wara gi. Okuma ehi ahụ ndị mmanwụ na chu chọrọ ijide gị. Mma okeshi n'ime ọhịa pụta. Akuku dọtụrụ n'ime ọhịa. Ọkwa Chineke mere ebere na ọmụ na ya so. Njisi ike na-ekpe ekpere ya ebilite. Nye hụrụ m na-eti mgbe ahụ na-abịa ka o jide gị ka o jide ndị mmụọ ahụ. Ana m na-eti oke agala akwụkwọ ga-adọkwa gị n'ihu ndị mmụọ. Oke agala akwụkwọ ga-adọkwa gị n'ihu ndị mmụọ. Ya aga o ihe a ị na-agwa m kịta ka iji kwadocha nnọọ gocha ma akwa nnọọ dị nnọọ mma chọrọ m ya. Ihe m chọrọ ịgwa gị wụ famili anyị akwụkwọ anaghị ada anyị. Ọnwụ na ile m anya ị ga-ahụ na ezuru m oke. Family ha akwụkwọ nọ ha n'ahụ. Yọta m na-ekwu ile m anya akwa azụrụ m ya oke ọnụ. Sure, oh, Brazilian. Ilecha m anya n'ahụ m okpu ambi. Ịnyanya ikpufu Turkey. Turkey. Okpugazi nke a na-akpọ Louis Vuitton. Nsukọ m abịa ahụ gị ka efu m moto ladies mention ndị ezigbo ya ka m vuru gị gala nke nwaanyị gold. Ọjọọ m gaa ahụta anụ atọ. O nwere mmanya ṅụfọrọ aṅụfọ bottle start ṅụfọrọ. Nsi m bịa na gị esoro ka anyị ga-aṅụcha ekpuchiri m ya iji adịghị aba. Nsogbu adị. Edotere m ya esi. Ịchọ ịkpọ m ka anyị gata anụ. Ejikwa m ego. Ịma na otu ịdị mma nwaanyị. Ịhapụgo m nke ka ji. Mụ na gị mụkọta ike anyị jee na peji. Anyị gara. Ka m weta ihe nna gị. Okay, ntọ. Hey, dressing m wewe. Ọkwa dressing m a tiri nwaanyị alọ n'ọgba aghara na. Ọka nọ forever. Anụ echere gị ka anyị gaa.
Onyara. Uko ọ dị ka ihe eji achụ aja. Wepụrụ ibo ya obodo, wepụrụ ibo ya oke. Ngwa chasịa ya isi ebe a. Na-agafu. Dịka o si fa isi ihe mama isi ya na ọ dị ya. Kedu ewepụta oke. Ka ebe a ga-eji wee nna m ga-arụla oke mata ama echi. Ka m nwetakwa gị ebe ọzọ. Ya hụ na ị chọrọ ịgwa m na uche gị ka dị n'ebe nwaanyị onye amị ahụ dị? Ụdị a jidekwana nke a. Eche m anya ekwe n'ihi ugboro ugboro. Ekwekwe ka ị na-anwụ. N'ụdị aṅazi. Akwana ekwene maka. Hapụrụ nwaanyị ka ihe na-ekelekwana nwa. Ka ka anya ga-eji n'obere nwa dị ụta. Aghọta m ụdị okwu ị na-ekwu ya. Hapụ nwatakịrị ka ọ ga-ebe. Oke nke akụkọ kedu ihe ọ? Ya obere nwa gị lekichele ya anya. Aghọta m ụdị okwu ị na-ekwu ya. Ihe m chọrọ ịgwa gị imejọ nwaanyị a ya etigbuo gị, ya emejọ gị ya etigbuo gị. Ị hụkwara akpa obi nwaanyị ahụ? Ịkwa mọzụlụ ya? Nke bụ eziokwu na mmaghị emejọ ya, ahụrụ m ya n'anya. So nke ntigbu anọghị ebe a. Na-ekwu gị na-ekwu okwu ịhụnanya. Ana m ekwu okwu ịhụnanya. Ị ga-anwụkwa ahụ. Nna kwụsịrị ụdị okwu Alaka ọnya agwaghị na m fụrụ Joyce n'anya, achọghị m ya o itizere m anya o, ị na-achọ m okwu. A na ha agwa gị na were ihe banyere Joyce sọrọ m. Agwago m gị mbụ na-agwa gị ọzọ. Ihe ọ bụla banyere Joyce were sọrọ m. Ị na-atụ m aka n'ihu? Ntụ gị aka n'ihu gị na-eme? Na m na-enye gị atụmatụ dị mma. Ahụ ọzọ gị na Sam kedu ihe o? Ọ bụrụ m na Joyce kedu ihe o? Kemgbe m na Joyce bido dịba na mma, ogo m na obi a na-afụ gị ụfụ kedu ihe o? So ị na orugo nke ịtụ m aka na oge nke bara mbala ngwa gawa nna. Iwe na-ewe gị. Iwe na-ewe gị ha. Echekwara m na ngwacha oke ihe a wepụ obi n'ebe nwaanyị a. Alakwara na nwaanyị ahụ kwara na nwaanyị a n'anya. Egodo ụdị moto ọ na-agba. Ka anyị ga-emekwa ihe na. Ọkwa isi n'ibu nwanne m n'ibe ezi ọrụ. Ọkwa isi n'ibu nwanne m. Mụ na nne gị dị na mma. Ịhụ na eji bịa n'ụlọ m ya. Obi ga-adịcha gị mma na agụbelechi gị anya. Ọ bụ ụlọ m gị ụjọ adịla gị. Nkwa eji ya niile aga enwe ya. Ịnụna? Mana mama, ka e mere na Samuel ekwere atụpụrụ m ọnụ kemgbe m bịara n'ụlọ a. Ikwuru eziokwu. Enwe ihe ọjọọ m mere ya. Ke mebere nga? Egwebekwara m kemme. Samuel. Samuel ma ahụ dịkwa gị. Melekwa n'udo ajụ dị ha. Ị hụrụ onye bụ bara na-aga ọrụ na-ada akwụkwọ buru bara. Aka m ịsasị m kpọrọ gị nwogogo nwa dị otu a iremegele ya n'ime ụlọ. Chere mama iji ajụ ma ahụ dịkwa m maka nwa emetụ m ya aka. Ị ka ajụ ma ahụ dịkwa m ebe a nọta ahụ dịkwa m. Onye otu ọhụrụ Samuel. Achọ m nwa. Ịchọghị ya gị akpọtara m asị gị lie nọrọ gị na n'ishishi ọnụ ya na n'ishishi ọnụ gị gaa gbachi nke isi dị na kedu ọkpọrọ isi gị akedu kemgbe ọ bịara nga maka nene. Ọ na-anụ nshishi ọnụ m ma na-anụ nke. So mama ị kpọtara m ọnụ rere ere na ọnụ na-eshi isi ka m bịa nụwa nshishi ya. Ọ bụghị ihe m ka ga-asa m ya ngwa gị enwe na nwa ochi na eze dị mma biko nwa m. Mama achọghị m ịlụ ya ị ga-eme ya n'ike. Achọghị m ịlụ ya. Biko nwa m enwe na nwa ọ mabegide nwoke. Isi na ọ mabe nwoke. Mama nwa ha mabe nwoke. Ọ mabeghị nwoke ọ gara nwa ogogo nwa. So Chineke ekwekwana ya ọjọọ. So mama ị kpọtara nwata ahụ amaghị nwoke virgin ka m bịa tagbuo onwe m n'ahụ. Ị kpọtara m ọrụ ike n'ụlọ a mama. Olee otu ọwụ? Ka m bịa rụọ ọrụ ike. Mama biko achọrọ m virgin. Achọrọ m nke e mere eme before. Ajigba. Kpọrọ virgin agachi n'ụlọ afọ. Kwena ihe biko chọkọ m ikwu okwu ọzọ. Nna kwena ihe m na-agwa gị. Samuel. Ya gị kpọtara m ndị ama gị dị n'ime ya. Ọ kakwara m onye ama gị biko.
Biko, anya magudi nka. Nne. Iwu anya magudi. Egbola na nwa o. Ina kwa mam na ewu feji. Okay, let's teach my mom feji. Ama m nne ya ma nna ya ma ngoshi. Okay, ọ papa ya na nne ya na-ekpuchite ebe a. Because ịma nne ya na nne ya. Ịma nne ya. Mama, before m na-alọta, nwa sheba, biko, lee ikpere m na. Eji m feji nọ n'eluigwe, yọọ gị. Kpọfụrụ m feji n'ụwa n'ụlọ. Kwe na ihe m na-agwa gị. Eji m feji n'ahịa, yọọ gị. Kpọfụrụ m feji n'ala ụlọ. Feji na-achọghị gị. Ihe m na-agwa gị. Ọ bịara na-abịa ga-elu ya. Mama, ihuru oke? Oke, nwaanyị ọ lụrụ nwụ, nwaanyị ama good evening. Nwaanyị ama good evening. Gonyere moto. Gonye handset. Gonye ihe niile ọ na-eyi na. Ịhụrụ ya? Ịkpọtara m feji chin leji ha ego. ya nwe Okechukwu manyesara gị ihu. Nne. Ewu onye ama good evening. Ewu onye ama good evening. Okechukwu manyesara gị ihu a. Ọbakwala m ya. Ya bụrụ ọgọ gaghị rere unu. Ịhụ na ọ bịara ị ga-alụrịrị ya. Mụ na ya ngwara gị. Chere m agwala ya ihe dịka ibe gị. Okechukwu onye amagịrị bi ebili ya moto. Onye na be ya imo. Furu feji gị laa ahụ. Si n'ụlọ mpụ. M hụ gị na bed m ọzọ ma ekpuo gị ikpu. Ị na-ahụ na-agwa gị. Ka m hụkwa gị again. Ngwa. Ị ga-ahụ ya nga. Gị gacha ya ị ga-ahụ ya nga. Ọ hịgwe ebe akwa nwa m. Begara nwa m ebe. Ịma ọwa dara ibi ya. Ịwụ nwa da ya nwa. Onye mere Samuel. Ọ dịghị ihe ọjọọ mere nwa m gara aga m eji ya agakọ m na-agụ ya nwa m. Ọ gara ọwa da gị nwa nwatakịrị. Gara nwa m gara. Nhicha anya gị aga m eleta gị anya gagachiri m n'ọkụ m ji asa ahụ gara. Adịghị okwu ụlọ ka dị ya. Akwa nwa m m ga-egwu anya ọ ga-eme. Ngwa gasịrị m n'ọkụ m ji asa ahụ gama ka nwa m ga. Chineke ya nwe Okechukwu mere ese nwa m anya ịkwa. Agwara m nwa m adịghị ihe dị ka ibe gị onye ọwụla wụ onwe ya. Ibe gị ma otu eji ha biri ike ma otu eji ma nga na ha agbaga. Ga-eso m ibe gị onye somekwa ibe na-agafude agafuo. Grachara yo ị ga-ehụ m na ị ga-egwu na m n'ime ụlọ a. Ebe a ka ị nọ na-anya nri. Ịkpọ m. Utoche. Ị na-agba m bute oche ma mara na m ga-eburu uwe oche. Kwa aka ka irie nri. Mama. Ya na isi ofe ọfụ. Ọkwa ngwa gị mgbe na shep na nna shi isi ofe ya ka njisi gị kpọọ oke ka ọ dakwa rie nri. Mama, gị na oke. Ya ghọta ọkwa efe nwa ihe ya na-amasị m. Afọ nya ka nwatakịrị na-agba mbọ ịmụkwa mbọsị na ọbịa etu o si eli nri ma alachasị aka nri na aka ekpe ka ya sịrị ote ga aka ụmụ alị m. Ọ dị mmadụ aka na-amasị m rinne. Ya ọ bịazie ka gị na ya na-abụghị ọgọ ị ga-ekweta na O jikwa n'ebe a chacha. ọ bụzie gịnị Ọ bụ ọkwa ihe m bụ n'obi mgbe nna sị na ọ na-abịa ebe eri nri alachiru aka na azụ aka bụ ọnụnụ gịnị mbakwa ọgọ gịnị. Mama ebe isi n'ezigbo nwokorobịa agwa ya dị mma ịlaikiri ya ka ezi ihe kpata na ịchọrọ ka ọ nụọ m. Ka m gwa gị ọ na-agba mbọ bụ eziokwu o nwere ezigbote obi mana nwata o nwere ihe eji anụ nwaanyị o nwere ihe nwoke na-enwe iwe ma na otozu gị ịnụ mma nwoke a na-akpọ ya mma nwoke o jiro mma nwoke chaa chaa ya asịkwa alụmdi na nwunye abụrụkwa na sọsọ ihe gbasara ego. Ihe a na-enenye anya bụ ịhụnanya ezigbo nwoke umeruru ala nwoke ga-aghọta gị gị na ya ebie ka nka ọ bụrụ ozi ego ma maka njugodi gị ọ na Chukwu agọzibe ma akpatagokwanụ m ego kezi ihe ọzọ na-achọkwa ihe nchọkịta bụ ịhụnanya mma o biko gee ntị ka m gwa gị agwabugo gị ihe anụ mgbe gara aga nwoke ọbụla ya anụ gị bụ nwoke zuru ka eme nwoke ji ezigbo ego ihe nete gị anya obi eruo gị ala ya na-akọ onwezi ụdị ego nchọkịta ụdị mmadụ gịnị ya nwere ike na-adị mma o enwere m nsogbu na nke mana ọ bụrụ ọnụnụ mbanụ anyị dị na mma mana ọnụnụ mba mama ọ ga-anụkwa m mma asịkwa ya na-ekwerego m nke ama mmemme ị chọghị iwe iwe ka ise uwe n'oke hapụ nri aka nri agba
nne m ọ bụ na ọ dịkwa egwu amakwa na nne gị hụrụ nnọọ ego n'anya ụta m sị gị na ihe a tụrụ m n'anya asị ka m na-asị nsogbu m kịta bụ ka ihe m ga-agwa oke ka eziokwu ka ihe ga-agwa oke nna this young man chọọ ka m nye ya nsa nkịta nke echi ọ na-adị ya ka ọ maburu m ka ọ taba m kịta alụmdi na nwunye a na-agụ ya agụkọ ọ dị possible ka ọ bụrụ tata na-achọrọkwa m Joyce cherekwa ịdị sure na nne gị achọghị nnọọ ka ọ mara nnọọ ihe ị ga-eme ngwa ịkọwụ na nwaanyị a jọs nọ na-ekogharị ka ọ maa ihe ị ga-emekwa na ọ kakwa mma na ọ ghọta onwekwa ihe ọzọ a na-akọ na-abụrọkwa na ọkwa mụ na oke izida oke ọ hapụ ihe niile gbasara alụmdi na nwunye na egwu akpọrọgoro m na ka ihe na-akọ o ji m n'ọrụ my baby is in love nsogbu amị ya gwala na ọgụ just nọ ịma chinụjọ tọ abụ sande gị sọ ya ma mụrụ ọkwa isi n'ibu nwanne m n'ime ezi ọhịa ọkwa isi n'ibu nwanne m n'ime ezi ọhịa kedu ihe na-emezi Enne. Kekwana. Ị na-enezi m kọrọ ma matara ama m onye bụ na oyi nwoke oke. Okay, change ma change. Kekwana oke. Gị na ya soro. Okay. Mụ na ya so. Ị ma ihe mere? I'm ezigbo mmadụ na village a. Ọ na m awụ ezigbo mmadụ. Yọta? Aga m adakwa gị. Ebugo m ụzọ hụ ego. Ọhụba ego, ma bụ ọ maka ego ọhụrụ ka o ji na-abịa gị nso. Akwụghị oke. Ịjụ ese. A ga-agwa gị na great grandfather ya, papa ya, bụ native doctor. O nwere mgbe ha lụrụ ọgụ ya native doctor nke village Mbaraka. Village ahụ native doctor ya merie papa oke. Ya kụọ ya akwụkwọ. Kụọ family ha akwụkwọ. Ma mme ya ma papa ya. In fact, ọ akwụkwọ gburu papa ya. Maka ọ dọwara ya. Ya daba n'ime frying pan. Ọkụ wụọ ya. Ya nwụọ. Ma mme ya akwụkwọ dọgburu ya. Ya daba na mmiri. Ị nwere ike ịgwa m ihe ikwe bịa? Ka nkọwara gị. Ọkụ ma ehi ahụ ndị mmanwụ na-achụ chọrọ ijide gị. Mụ na oke si n'ime ọhịa pụta. Akwụkwọ dọtụrụ n'ime ọhịa. Ọkwa Chineke mere ebere na ọ mụ na ya so. Njisi ike na-ekpe ekpere ya ebilite. Nye hụrụ m na-eti mgbe ahụ ọ na-abịa ka o jide gị, ka o jide ndị mmụọ ahụ. Ana m na-eti oke agala akwụkwọ ga-adọkwa gị n'ihu ndị mmanwụ. Oke agala akwụkwọ ga-adọkwa gị n'ihu ndị mmanwụ. Ya aga ọ ihe a ị na-agwa m kịta ka iji kwadocha nnọọ gocha ma akwa nnọọ dị nnọọ mma chọrọ m ya. Ihe m chọrọ ịgwa gị wụ famili anyị akwụkwọ anaghị ada anyị. Ọ bụrụ na ile m anya ị ga-ahụ na ezuru m oke. Famili ha akwụkwọ nọ ha n'ahụ. Ghọta m na-ekwu ile m anya akwa azụrụ m ya oke ọnụ. Sure ọ Brazilian. Ilecha m anya na ahụ m okpu ambi. Enye anya inyo anya ikpufu Turkey. Okpugazi nke a na-akpọ Louis Vuitton. Nsukọ m abịa ahụ gị ka efu m moto ladies mention ndị ezigbo ya ka m vuru gị gala nke nwaanyị gold. Ajọsọ m gaa nga ahụ taa anụ atọ. O nwere mmanya ṅụfụrụ aṅụfụ
bottle start m nwụrụ nsị m bịa na gị sịrị ka anyị ga-aṅụcha ya ekpuchiri m ya ihe iji adịghị aba nsogbu adị edotere m ya siri ịchọ ịkpọ m ka anyị gata anụ ejikwa m ego ịma na otu ịdị mma nwaanyị ịhapụgo m nke ka ji mụ na gị mụkọta ụmụ makata ike anyị jee na peji anyị gara ka m weta ihe nna gị oke ntọ edresịrị m wee ọkwa dresịn m a tiri nwaanyị ala n'ọgba aghara na a mechere oge ka anyị gaa onye ara ụkọ ọ dị ka ihe eji achụ aja ewepụrụ ibe onye obodo ewepụrụ ibe onye oke mgbachasịa ya isi ebe a na-agafu dịka o si fanyesi ihe ma mmadụ isi ya na ọ dị ya kedu ewepụta oke ka ebe a ga-eji wee nna m ga-arụla oke mata ama echi ka m nwetakwa gị ebe ọzọ Mama, ibe ga akwa gịnị mere gị? Achọrọ m ịla. Ịla maka nini? Alago m gai. Adị ka ịlaje. Ịnọ ọkwa m ji akpọrọ ma adị ka ịlaje m bịa. Adị ka ịlaje m bịa m. Ọ sị na aga m egwuru ka m n'oge a. Agwara gị ọkwa Samuel mana nne gị dị na mma. Oge na Samuel m gara ụmụaka. Ọ nwayọọ ya aga m egwuru ka nọ na Mama. Kedu nke bụ na Samuel kwere emetụ m aka? Ọ kwasịrị ọha bụ ụmụaka. Ọ nwayọọ ya ga amata ya amata gị nwa m chere m abịa ka m lee ihe ọkọ dị ka ya echingede ihe a ana m abịa nọ na mama Kai nene m na amụrụ nwa m obi na-atọ m Maazị Jo na ndị bịa na ndị ụmụnna na-abịa ịkụ aka n'izu ụka na-abịa abịa izu ụka nwa na-abịa ezigbo ha na-abịa nụ ka kisizi ekwu etu ndị nwa nụnụ mụnwa bụ Joyce n'ụdị dị ọlịa mama so na ị ka na-akọrịtakwa akụkọ Maazị Jo mama so at this my age arụ na ndị kịta ị mabere na etorugo m ịrụ ọrụ ụdị onye nchọkọ ọnụọ m ma m chọọ onye ogologo ma onye mkpụmkpụ ụdị onye m chọọ na ụdị ihe nchọkọ onye ahụ na-arụ etorubeghị m ya mama ọkwa gụnwa ị ga-aga nụọ dị ama m irukwara ara 18
iwe nụọ mụta m ebe ọ bụ na m anụrụ ọzọ oge anwa rapụnụ m nụ ka m jiri aka m rọrọ onye m ga-anụ mama ọ gịnị bụ nke ihe bụ okwu mba nọ ịmakwa ihe obi ji atọkachalụ m ụtọ na maazị Joe bụ nwoke ya aga ọnụwa gị obi ruo gị ana ọ na-emeli gị ihe ọ bụla ịchọ mama obi ruo m ana mama ọkwe mana m na-arụ ọrụ m na-arụ ezigbo ọrụ na ụna m bi n'ọmụ aji aka m dozie etu m si chọọ mama agụọ na-agụ gị n'ụna ị na-anọ agụụ mama ide yi akwa ị na-agba ọtọ mama rapụ m aka na chọrọ m onye ga-enye m mama nekwe anya bịa ejikwa m n'aka na ọ bụrụ nwa efulefu a nwa mkpa akụ a na-agagharị n'obodo a na-achọ sọsọ ili ebe ọ na-alụrọ ka iji maka ekwu etu a mama ka m tieziere gị aka nwa okorobịa efurefu ahụ nwa okorobịa iberibe ahụ nwa okorobịa iberibe mbụ okwu onye ara nwoke ahụ na-ezukwu ma ori ọ ya ka m chọrọ ịnụ mama o jugo gị nke a ma mmenata ọgwa m bụ nne gị nke nwere ike ka o mee afọ m na-agwọ gị ibi na-ete afọ nke a ma mmemme ọma mmemme mama ọkwe m arapụ m aka kedu ihe iche na alụmdi na nwunye bụ ọkwa gị nwa bụ onye ekworo m ṅụrụ mmiri tọgbọ iko kwa mbọsị na-asị m na nwa m nwaanyị ị na ha aka nụọ di kịta achụtụ gị m onye m ga-anụ esi m mba mgbabata mgbapụta echi isi m ga-anụ agadi nwoke ihe dị na alụmdi na nwunye bụ ebe ịhụnanya dị ebe unu ga-ebibite aka ka nka ụmụnne unu nka ichere ga-agbaba mmụọ gịnị kwanụ bụ nka ka ị na-enyere ndụ m nsogbu gee m ntị ka m gwa gị azụ niile chọrọ mmiri mana ọ bụrụ mmiri dị ọkụ na ọ bụrụ mmiri sụrụ asụ ezinụlọ anyị na-achọ ịbanye ichekwala echiche ọfụma banyere ezinụlọ ewuru ụlọ ụbịam debe na ya ụdị ezinụlọ ka ị chọrọ ịbanye si na alụmdi mama m ụdị mmiri m chọrọ mama ụlọ ụbịam ahụ ka m chọrọ mama gaba na onwe ihe m na-eme biko abịa mama gaba biko a na-agwọ gị bi na-ete afọ ke ụdị nsogbu bụ ihe a biko nụ hei Joyce ị nọkwara nnukwu nsogbu enwetagakwa m love Joyce don't be mama kuchi mama obodo rapo na mo kam sala obodo rapo na mo kam sala ya nna m ọ bụ ofu anaghị elele ịnụ ihe nkwa na m elele nyafe a na-efe ụzọ nne kedu aka gị jukwara eju ka ebe na-aga nchije na nke enyi m nwaanyị nsogbu adị ngwa jee bata na nna nne nwaanyị ọma Amaka nne. Hey, brother. Anne. You want to? Oh, yo. Hey, you buka o. Buka. Oh. Ngba. Di nwa obule. Iru ji nwa o meba. Emeba mi chicha. Idesa. Achọ m ịchọ ntị ya achọ. Ntị ya achọ m ịchọ achọ. Ya maka Joyce ka nji gbata. Joyce, gị na Joyce, ije love ke chika. Na gbe. Ije love ka. Ja me ngwa. Ji gba wa yo mi e. Na anu. Hey! Wow! No. How big can be? Because it is some not no. Me come you no.
ncha. Ka ya mame ha. Ujo bara ọhịa na-atụsi gị. Oge na ta. Hey. Taanu. Maternal. Isemta. Sam. Ante. O dia. Oge mta aka na. O dia dị mba ncha ịkọrọ na ndụ a. Efere ndụ a. Anwa kwa na anwa. Anwa kata na anwa. Mane nlọ na ịrọ na ndụ a. Aka mfe. Maka na otu ụbọchị. O mere n'izu mee n'ọnwa. Ahụtakwa m ya na. Na-anụta. Ọrụ nke mụọ na-arọ ka ọrụ nke mụọ na-arọ ka ọrụ nke onye na-arọ. Edo nko nlọ mbụ. Brother, ndị na-eme enjoyment, ọtọkwara ụtọ? Ịgba nịka. Ai. Na-arịkwa. Brother, mburu ka nọ n'ite. Buru. Koite. Ese wapụ ọsọ, emetụkwa n'aka. Achọrọ m mmecha ndị nwanyọ mmiri ọfụma debe Joyce. Bịa were gịnị? Nwanne gị nwaanyị adịkwa mma. Ha? Samuel kpachara anya gị. Na-anụta. O nwere ikwu. A sị gị kpachara anya gị. It's not Joyce. Joyce gị chọrọ idoro nchi otu ahụ. Ị mana isi ọ dị n'isi eche echiche. Ukwu ka ị na-echesi echiche. Nchi otu a ka ị ga-ebunye anụ ọhịa nwụrụ. A mechara ọ dị na-ayị ala. Samuel. Samuel. Mama ga-enyekwa ọgwụ oke. Samuel. Wee banye Joyce sọrọ m. Ndị a ga-enye gị ọgwụ oke. Ị na-arị nnekwu. Ndị a ga-enye gị ọgwụ oke. Ihe banye Joyce ese m na gị ezigbo okwu, anaghị agwa gị ya. Gwa ntị ka m gwa gị. Mgbe ọ bụla m kwuru ebe Joyce ọ dịghị mma imechi ọnụ. Na-ewepụgara aka na ha bita. So ihe a bụ eziokwu. Oke ị ga-emechala onwe anyị. Ekwe nnọọ ka akara aka mmadụ ga-anọkọta na-amụke ka kpakpando. Nke m anyị ọkụ. Ihe onye mere m emede. Ọkwa na mma ihe ahụ mụrụ ya na ndị mmanwụ ahụ ma tụzara gawa ga kwụsị ndị mmanwụ ahụ ogodo rụtara ha apịa m akụkpọgodo m anya nkwe n'ihe o mere ka e mekwara n'ụwa nka ọkwa isi n'ịbụ nwanne m n'ime ezi ọhịa ọkwa isi n'ịbụ nwanne m n'ime ezi ọhịa Ogi na-emezi? Ọkụ agbara na m ga-abịa hụ Joyce taa. Elebe ụgbọala ya dị? Ọgọ m, biko wetuo obi. Gee ntị ka m kọọrọ gị. Ka ihe na-eme. Ọgọ, ị ma na tutu mgbe onye efuru efu a Joyce bịa webata n'ụlọ, anya m afụbe Joyce ọzọ. Ka ihe na-akọrọ m. Jụkwa m. Onye efuru efu a jụrụ na nwa m ya bata n'ụlọ be m ọzọ nọdụ. Ọgọ, biko ihe amụ ihe ya eme maka onye a. Ihe amụ maka na ọsọsọ bụ ofu ihe ji anụ ndị na nwunye gị na nwa m nwaanyị. Ọkwa ife onye efuru efu a si n'ụlọ apụọ taa. Echi niile nwa m abụgolu nke gị. Ahụ si n'ike pụọ emebie lọvụ mụ na Joyce. Eziokwu. Ahụ si n'ike pụọ emebie lọvụ mụ na Joyce. Ọkụ o si dị? Ngwa echegbuna onwe gị. Ndị be anyị si na ihe ahụ a na-eche na amaghị ihe a ga-eme, ihe a ga-eme ede. Ihe a ga-eme ede. Onye ka ị na-akọrọ? Asị m ga-echegbuna onwe gị. Nekwara m ya biko. Mụnwa ka agbara amụrụ ọkpọ. Ngwanụ. Emechaa nwere mbe na-abụ nke bụ oke. Negodo ego a jide biko. Ọgọ bụ shi onye. Were ihe a fachisie ebe ghere oghe. Inugo o? Ọgọ m enwe m ntụkwasị. Faa ya fachi ọfụma. Aka m ji ekwu maka gị. Ezigbo mmadụ na ezigbo ego. Ezigbote ọgọ m. Ka m bịa na hapụzie atụpụgoro m nwa bụ nkịta ọgbụ. Hapụzie ihe mụ na ndị mmụọ ga-eme. Ezigbote ọgọ. Na-ejite ezigbote ego. Ọkwa ifu nwa efuru efu ọ ya atara ya nwa n'ọnwa. Echegbu na onwe gị. Nwa nwaanyị abụgolu nke gị. Nwa onye efuru efu ọ chọrọ ya ma ọ chọrọ ya.
wepụgolu nke gị. Mama, amara m ka m ga-esi kọwaziere gị ihe a ka ịghọta, mana ka m jụọ gị mama, ka ihe ị hụrụ n'ebe Maazị Joe nọ? Nke a ka ị na-ekwu, ọ bụrụ nke a ka ị na-ekwu, nsogbu adịghị. Maazị Joe bụ nwoke tozuru etozu, nwoke zuru ihe eji nwoke eme, nwoke ọbụla nwaanyị nwere agụgụ isi ya aga nụa obi ruo onye ala. Ọ bụrụ dịka nwunye efuru efu a ị na-akpọ agagharị n'obodo a na-enwere ihe ọba aka ọrụ ya na-atagharị agbaka ike nke ewu, ọ bụrụ ụdị mmadụ ya. Joyce, mepee anya gị ọfụma, mepee anya gị. Mama ji nwa ya ọnụ na-enye m dobara tebụl ebe a ka ị ga-anọ ị na-aba mba iwere ukwu na-anọwasị m ihe a. Aka iji nwa ya ekwu, Maazị Joe ya egonye gị nke ka nka. Ikwute ha na Maazị Joe. O ya egoteli gị nke ka nka. Ị na-anọwasị m ihe ndị ahụ nọ. Mama ka gwa gị eziokwu, ahọrọgo m onye dị m mma, ahọrọgo m oke na onye m chọrọ. Hapụ m aka, abụrụzi m obere nwa. Ọ bụ na ịma na ịbụ ọzọ obere nwa, ịmara ihe kwesịrị ekwesị mee ya. O nwere ebe ihe kwesịrị ekwesị mee ya. Nnukwu ihe gwara kere ebe na ebe a agwa gị na ebe na ka nkwụcha ihe. Mama alaikọrọ m ihe ine. O nwere ihe ị na-eche. Alaikọrọ m ihe ine. Ọ tiri gị m ntị. Ka ụdị ihe bụ ihe a? Ka ebe ị na-eche. Ka ihe ọ bụ dị. Ebe ọ bụ na ị chọrọ ka m pụọ, gabazie n'ọkwa ikwu. Ihe anọgịsị m ntị, ọnwụ ite naanị ka m buru gị nwa nwa. Ihe anọgịsị m ntị ihe m na-ekwu. Maazị Joe ka ihe a. Mịsọrọ ya. Ka ụdị ihe bụ ihe anụ a. Chọrọ ka m pụọ n'ọnụ. A na-agwa ụmụaka, ogwu ha ya anụ ihe. Keụdị nsogbu bụ ihe a? Ka ime nwaanyị a. Mana uwe na ọkara gafee elekere 11. Gịnị na-eme? Ihe kasị nke na ekwentị a na-akụ ọ naghị ekwe ebie. Abịa nwee ike ijebe ha maka nne enweta m ya atụmakpọ na ndụ. Gịnị ka m ga-eme kịta? Joyce, otu a kekwe nda Joyce na ya ka nọ na-eche kemgbe ke kasị njọ ụnụ nwere ebe dị mkpa m na-ekwesị ije taa. Bụgokwana n'ekwentị akpọ na anya ugboro ugboro, ọ naghị ebu igwe. Ebe ọ dị otu a, o nwesarịrị ihe dị mkpa ọ na-eme n'ụlọ. O nwere ike iwe eziokwu, mana ebe ọ nọ jọgbuo onwe ya mana enwere m ike ije n'ụlọ ha. Nne enweta m ya atụmakpọ na ndụ. N'ihi kwuwe eziokwu, ị ga-aga mana ka m gaa ebe m ya na-amara onye m bụ ka m gaa. Ọ mara na abụ nwanne gị ka m gaa m. Mgbaje, leke ịchọpụta ihe ji ya. Ka ndị nwe m ihe zụtara. Nchọba isi lenye. Hapụ nne, jebe, hapụgoro nne. Ka m na-abịa. Kedụ afọ m bụ Janet. Ya o ya mụrụ gị. Auntie.
ọsọ na amaka oyi mmụọ anyị nne ngwa bata o bata ebe mama kemgbe ụnyaahụ ọkwa nọ n'ime ụlọ mama ị na-ezikwa m nsogbu ikworo na m ga-apụ ezi hapụ n'onye a ka ọ bịa nọdebe nnu na-akpanye n'ụmụ nkata eziokwu kedu nwa onye bụ kedu onye sitere gị ka onye zite gị ebe igwa ya onye o onye mụ anyị na-asịkwa m metụrụbe ịchọ onye mụ na ya ga-akpọ akpọ nne bịa biko ekweghị ihe mma mere ebe a kịta ị ma na nwaanyị a kwakọrọ ihe m niile kemgbe nya apụbere m ezi kwakọrọ akwa m niile ife na ego ndowe na tebụl ọ ga-akpụkọrọ ha niile kwanye n'ime akpa ama emebu zoro ya achọkọtago m ka mma ebe nwaanyị afanye ya hụrụ m ya nsogbu abụrụkwa nke obere ozugozianụ ịmanya ahụma gị ozugo were nwayọ ka oke mere oke nọkwa na ya ọ nọ na-eche akwasị na nwere ebe gịlị abụọ esi aga ama m na ọ ga na-esogbu onwe oke mana ime ihe mere gwa ya na m ga-abịa taa ma o wee chi bịa afọ ya ọkwa nne m che na ọ ma ihe agadi nwaanyị ha ka m bigo na taụn maka na m anụbere ọdị ka ọ na-emezi ka mbụ ụmụazị m ga-agwa ya na o nwere ihe mma njikarị ya m ga-ama ka m ga-esi rịpụta bịa hụ oke hapụ jiri ya nwayọ m hapụ ihe oke mba Jim nwoke mbụ m fụrụ n'anya nke mkpụrụ obi m chọrọ adakwa ele m anya ọ na-ele m anya wepụsịkwa iru m nso nke a na-akpọsa m nji obi m niile labata m hụrụ n'anya hụkwa m na-eme anya sama na-eru m nso ka o ji emetụ m aka ọ bụ na mmadụ mma nwaanyị ka ọ bụ na gịnị mere chi m Chineke biko afọ akarịala m Sam ka m jukene gị jukene m ajụjụ ka ihe na-eme ba ka ihe mere ji kpọkwasị Sam nwe ụjọ mere gị ịmaghị ọjị mere m ịmaghị nji kpọgasị ihe nji kpọgasị bụ maka virgin virgin oke enyi nwoke ihe ọ lụrụ onye mepere emepe onye ahụ nye mepekwa ya nye ego Sam ọ maka na virgin bụ nsogbu gị amasị virgin ama m nwoke niile ịmụ ụmụ nwoke niile chọkwa ịmara ụmụ nwoke niile ịmatachala ụmụ nwoke niile chọkwa ịmara onwe m ekwuru m na ejikwa iko wee kwọgachi egwu na egwu gwesị ebe alawa Ke na ci so cikin buta yo. Afa. Anda Joyce kwan. Da si na kwa. Boda. Nda Joyce mara mma kuku. Gbara dimkpa. Nwekwe n'ozigbo obi. Ke isi mara nwatakịrị mana ọ dịkwa nka mere mistake. Mistake ịgwa na nchọrọ ịna. Ikwuru ihe dị otu a? Ọ ya ka m na-eche ọ bụ na mma akara m ịgwa ya. Kekwara ihe ijikwa kwuru ihe dị otu a, broda?
ihe na-ekebụzi ihe na-ewute m na kemgbe na-ekwe ebe igwe m agbara anyị gburugburu ebe igwe m ya bụrụ n'igwe obere ya sị m ma ozugbo ihe m mara na da Joyce fụrụ gị n'anya ka ukwuu ka isi mara ọ gwara m gị ụbọchị ọ gwa gị isi ahụ gara n'ụlọ ọ gwara m na ya bụ n'igwe ya bikozi ya bizie n'igwe ya bikozi n'elu ka mmanụ nke na-eme o bikoro m n'elu bụda gee m ntị ihe bụ ụmụ nwaanyị ọ fake arụ anyị nwee ego ụmụ nwoke na anyị fụrụ ha n'anya ozugbozie olekọkwanụ gị chiala m ọchị chiakwanụ ke ọchị lọba atọka gị ọtọka gị Joyce! Joyce! Ma! Ndewo, ka eke ime? Ị na-agba egusi? Ka ntị dị ya. Chọba ka pụọ ọsịsọ. Nekwara ọnịa. Joyce! Gee ntị ka m gwa gị. Ka ndị emekatakwa na-emekata n'ụwa gị niile a fọ ike bata n'ezinụlọ ọzọ. Ị na Joyce gbuo onwe gị. Ịnụkwa na ọdịkọ dị kpọwa ọdịkọ dị egolu. Ị na-echala onwe gị anya etu ede wee na-achọ Joyce. Maka na mmele ebele si ka gị na nwa m dịba mma uche gị wee bụrụzịa afọ na ya bụ ekene agafeghị oge okwu aka ugbu onwe gị n'iwe ebe ahụ ọ sịrị gị kwa bụ na ị marọ ka ndị emekọta sịkwa n'afọ ike ịbata n'ezinụlọ asị na na-achọ nwa m ịfụdịdị ya n'ụzọ si ya kedu ma ya bụ na iyere ya ọnụ ị na-eme Joyce tupukwa mmechie anya mmepe ya bụrụ isi gị ebe pụọ maka mfụ gị ebe mbọsị ọzọ ọkwa efe okwu ga-adị ka mkpọrọ ekwe mweli osisi kujisie nya mmiri ọkụ ka m meji wee gwụ garụ anụ mpama sema apụ anyị kapụ ma ewe n'iwe ogbupụ ọgị n'iwu ebe ahụ ewe n'iwe ifuru ka ọ dị anụ mpama onye iberibe dị ka gị na-enye ihe oyi wee na-achọ Joyce ifuru ndị dị sị ka gị n'obodo a na-achọ Joyce chụkwụ onwe gị na Joyce mana o si n'ọdụ ọkịrịka wee zupụta onwe ya ka ọ dị ise ihe jeshọwa ndị dị etu dị n'obodo a anụ ọfịa nwụrụ anwụ zu Joyce ka m fụkwata gị ebe a mbọsị Samuel ihe nke m agụtabeghị maọbụ ihe m agụtaghị bụ ihe buru m wee jebe na nke nwaanyị a na nke mama Joyce Sam, ị na-edere fi ya nwaanyị agwara m taa nwaanyị a jidere nye ọchịchịcha m nwere ihe ọ gwara m na-enezi onwe m ya ana m apụ n'ụlọ ahụ ama nke ọ dị m ajụ ị na-ajụ onwe gị ajụ ị saala onwe gị dị ajụ ka ị n'otu ọgwụ ị ma ihe buru gị agwara m gị agwara m gị buru onwe gị gaa n'ụlọ nwaanyị ahụ eleghị ije ekowe akpa gị ebe aka gị na-agaghị eru mana Sam Joyce agwabeghị m otu ahụ Joyce ka na-eme ka nghọta na ọ fụrụ m n'anya ị na-eche mgbe ọ gwara gị ị ma ị ga-eme iruo n'ụlọ kponye telivishọn redio kponye redio chee mgbe voice ga-ekwu okwu na redio ka ị mara na ọhụ ọzi gị n'anya so nke mma ya kwuru abụghị ihe zuzu na-ezuzu Hello? Hello? Joyce? Kek ime? Adị m mma. Hey ya. Akpọgide na-asịzi o nwere ihe ọjọọ mmere. Ị makwa na mbata n'ụgbara jebe ọrụ werezie fonu kposa maka na chọrọ mmadụ inye m nsogbu ya ka mbata kịta mfụ na ote gị kpọba keki mekwana Zewade afụkwa nke n'anya makwanụ ka ọ dị m nwa ebe a ọ dị m ka ọ bụ na ebe a kịta mgbe adịrị anya anyị ga-afụ nụ thank you bye ozugo biko
Okay, just for the guitar. Hey, go over the good man. Makoni, idara ezigbo ibiri. Kedu dị okwu dị kwanka? Okonye anyị na-ekwu okwu ya na-akpọrọ gị. Just kpọrọ m nụ. Just get Anụma. Bisa magatazi m nke na-akpọ m ya. Okay, yọta him na. Ị ma na ndị a ji gị na-atụ mpele. N'otu Ọkwa gị gwara m na mmanya si gasokwa n'ụkwụ n'ụlọ ha. Ehe, mmanya gwara m, ọ bụ Joyce gwara m. Mmanya na Joyce akpara ihe a n'ime ụlọ. Hapụ ihe a nwoke m. Mmapụ ihe a. Ya. Enwe m chọrọ ịjụ gị. Gwa m eziokwu. Ihe dị ya. Okay, imego. Megini. Imego ka m na-ajụ gị. Megini na-asị m imegi. Maka o nwere ike ọ bụrụ maka imego ka nwaanyị ji akpọ gị ha. Megini. Bịa ka m jụ. Hey! Mana isi adịghị mma. Isi adịghị mma. Ụgwọ na-akụghịrị. Ị ma ka m si ele gị sa. Ụgwọ na-akụghịrị. Ka m si ele gị sa ala efere. Mmadụ n'oyi so ọ bụ nọ na ọ bụ na iwu na mma emerịrị. Ọkwa efere ka ị na-asazi ihe a. Na nwoke mfọ n'ụzọ. Ịwachakwa ndị isi adịghị mma. Isi dị gị mma. Anụ ụlọ. Amaghị m nke m na-ese eso. Joyce na-efu m n'anya. Na nne gbara m asị. Samuel sị na ana use my brain. Ka ezi nke m na-ekwe ekwe. Brother. Nna. Brother, ebe ifuru ndị ajọ isi n'anya, ma ihe obi gị gwara gị, ị ga-ezila desa m na ihe ọ na-ekwu. Isikwa m kwuo, ọ jikwa jealous of you. Ọ ga-adị mma ịmụchago. No tego kwanu. Otego. Kezeme nji gbara no ke gafu. Gwagodi m eziokwu. Kemgbe ama nọrọ. Ka ihe na-eme. No, where kwa? Anyị nọ na-eche. I love it too. Kezi fe message gbuo gị na village. Oh mama m. Nwa ya ga-akpọgide gị na phone. Mgbe nazie nke asị mba na m ga-anọ nọgide ojiri aka asị m bịa na bazie. Ka ọ dịkwa. Ọ dị mma. Hello? Hey, Joyce. Hello? Nekeke me. Yeah. Kimbo otu ka nọ na-akpọ gị mkpatakwa na-ebu igwe. Okay, but afọ gị n'anya. I kwesịrị ịma na afọ gị n'anya nke ukwuu. Please, I'll call you back. Ngwa nsogbu adị, ngwa ka ọ dị. Ezo ya na-akpọ gị na phone. Hapụkwa ọnwụ nwanne m. Ịta ka ga na-akpọ gị na phone. Nwụrụ dị chọrọ ịma ma ị dị ready pick call ma ọ bụ na ị dụrụ ready. Ịnọgide m na-agbakasị arụ. Kansa aka osi m ga-enwe I get one aṅụrị. Yeah. I love you. I love it too. Ịma na ịda m. Fred. Yeah. Onwe ihe nsị ka m gwa gị. Bụ nwanne m. Otego. Ọtụba marị etu m ga-esi gwa gị ya bụ ihe. Bụ nwanne m nọ ka ezi ife anya ya afụ wee gbaa ọkụ. O kwesịrị na ịfụ m n'anya. Aga m n'ọgwụ. Ndị dọkịta wee sị na m nwee ihe nke a na-akpọ ori nwa n'afọ. That is fibroid. Huh?
gịnị? Fibroid. Mụ na ga-aka nọ ebe a na-akpazikwana gịnị? Ka m gwakwa gị okwu na-akpụmiga. Ịma na ịma mmụọ osiri m nwa. Asịrị m na m ama m nwa. Ọ bụrụ na ifu dọkịta gị na-enye m anya ọfụma, aga m amụta nwa. Na m nwekwa fibroid abụrụ na m ama mụzi nwa. Ụmụ ọtụtụ ndị nwe fibroid mana ha hụ ezigbo dọkịta mechakwa Chineke gozie ha uti mkpụrụ nke afọ. Ihe mere n'ụwa na ịhụ ka ọ dị m na uche nwaanyị ya bụ ọbata ọmụọra m nwa mụ na ya ebiri n'udo. Achọghị m ife a na ụmụ nna dị eme so nna eme ihe enyi nwoke na enyi nwaanyị. Fred, ebe si n'ịfụ m n'anya ka ihe kpata na ịma nwetara m ndidi nwa obere oge. Ka ezi si na ịhụkwana m n'anya ọ bụ na ịma nwere m obere ndidi. Mgbe enwe oge ụdị ndidi ahụ nchọ nwaanyị ya bụ ọbata taa ọ mụọra m nwa. Akpọzila Chukwu afa uwe ife Chukwu mee gị. Arụ na-agbakasịgodo m. Fred Ibuchukwu na-enye nwa. Ọ sị na ọ hụrụ m n'anya. Brother, can you? Brother, can you on? Ịma na mkpọ Joyce na phone n'ehihie a. Oge m na-anọ na-ekwu. Mgbe na-anụ ka ya na nwoke ọzọ na-agba okwu. Jụọ ihe ọ na-agba ya. Ọ sị ya nwoke a sị ya onye na-akpọ gị ihe a. Ọ sị ya na mbụ nwa nwanne nna ya na nna enye nsogbu. Kedu ụdị okwu dị nke a? Ọfịs. Jekwa bata ọsịsọ. Mba, shike o. Tobadi. Arusinike baby I love mana Joyce. Imana adia Joyce. Arusinike baby I love mana Joyce. Kamuka na Joyce abulabima. Kamuka na Joyce abulifundanya. Kamuka. Okay. Soro m ka iru no no. Nekwa ya na eba since na ayo ka iru no ama make am ka igawa. No, ọ bụkwara na ọ na-agụ m isi ga-eji ụlọ. Kwesịrị ịghọta. Mana achọghị m nsogbu nne gị. Achọghị m nsogbu nne gị atọ. Ị na-achị gwa m at this my age ịta m rakịta na etorubere m inwe onye ọbịa nne m anabata ya. Onye na-achị kọwa m. Nne, itoru gị enwe onye ọbịa. Ka bụ eziokwu. Mana ihe m aghọta bụ gịnị ka m mere nne gị? Kedu ihe ọjọọ mmere o ji kpọ masị? Kpọchasịsa masị n'ụzọ pụrụ iche. Ekwuzi n'ihe a. Nne m akpọkwara nụ gị asị. Ihe a dị ka ebe ọkụkọ na-echekwa nwa ya. Ọ na-ekwe ihe hapụ ime ya. Ọkụkọ yiri akwa ọ na-azụ ụmụ. Weta ka o si ekpuchido ya. Okay. Nkọwa gị kịta bụ na abụ m onye ọjọọ bi? Abụ m onye ọjọọ. Ekwuzina n'ife a n'ọdụrọ m. Ekwuzina ihe a. Nne gị na-echekwa gị n'ebe m nọ. Abụ m onye ọjọọ. Abụ m onye ọjọọ. Nsogbu adịghị. O nwere onye ọjọọ ịbụ. Onwe ihe ọjọọ mfu ọ na-eme kama nọ etu o sizi na-eme ya bụ ihe maka na ọ ghọtakwara n'etu mụ asị ghọta. Ka m gwakwa gị ekwekwana ka agwa nne m na-akpaso gị nke na ha ekwuleta ka o bute ọgba aghara ma mgbasa ebe mụ na gị abụọ nọ. Ọma ndịkwa m mma. Mba, hey baby. Ị kwesịrị ịma onwe ihe mekọtara na ndụ a ka ịhụnanya nwere n'ebe nọ jụọ oyi. Kwesịrị ịma.
Hello? Oh, please, I'm busy. I'll call you back, okay? Yeah. Where is he? Yeah. The mona hana rukor. Okay. Can you? It's about the water. That's about the. Kiss it, Chobuni, kiss it, Mechazi. Alishi, baby, I love you, man. I just see Ojugom, mkpụrụ obi na-achọzi ịgbawa m. Mana kịta amazi m ihe m ga-eme. M ga-abazi ka m bụrụ ihe m, ka m gabazie township. Ebe ọ bụ na agụnwa bụ nne m agaghị ekwe m ka ṅụọ mmiri tọgbọ iko n'ụlọ nke m. Mmanụ mmiri tọgbọ iko ebe ị na-achọ ka ịkwara m kwenye n'aka nwoke ọzọ ma achọrọ. Wee ṅụọ iyi na mama nnu nwoke bụ obi m. Mana na ya kazi. Na ịma ya n'iru na ịma azụ. Ọgụnwa mụrụ m bụrụ ihe m ga township. Mụ na Oke ga-aga n'ụlọ ikpe ga-agba akwụkwọ. Onye ka mmeta nkọ gị ma fụ m ọzọ mụ na Oke ga n'ebe ahụ gba akwụkwọ. Aga nwa m. Ọ n'ụzọ ị ga-asa mmerụ ga nwa m kele ibe ọbụshelu n'ụnụ ka ebe bụ ọgbaga aga. Mama, ime ugbo ni kwatu na bed mbọsị a. Ị chọọ ka ịkwatụkwa m ọzọ? Biko ndo biko kene nwa m gere m ntị ndo. Biko. Ọmgbo igi ikpele n'ala. Mama onwe ebe m si bịa ebe a. Biko. Ọkwa ịma na onwe ebe m bi before nata ụlọ. M chọọ ka nnachi akwa ebe ahụ ka m pụọ ka ụlọ baa gị. Keke bụ na ịma nkwe m zuo ike. Keke bụ na legodo arụ ụlọ ndị kịta ịma nkwe m ka m nụ onye obibi nabata. Ịchọ ka mụ na ka nka n'ụlọ. Mba biko kene nwa m ikpele m dị n'ala. Biko. Ịmụ ihe menụ elugo m ihe ala onye lụsie ya ike. Ewegolu m obi m niile nabata n'oke ya n'oge. Ego ọbụla anyị adọ ya ọ bụ Maazị Joe ọ bụ Okechukwu eshegidego m na isi na-agbawazi m agbawa eshego m eche banyere ya nwa m biko ime ihe ya eme jee kpọọ Maazị Oke si ana m sị ya bịa ka m mezie gị jee kpọọrọ m ọgọ m ewegolu m obi m niile nabata ya n'ọya n'oge biko ọ bụrụ mgbe niile ka ndị nne anyị na-ekwenyecha ndị nnekwu ka anyị sokenele nke ga ka mma na ọnya ya aka mma inugo nwa m mama mana aghọtarozi m go
ihe na-ekwu kịta o si gị n'obi ka ọ nọ ka ịma ihe niile obi m niile ka m ji wee kwute na oke ya anụsị gị na-enye gị na oke ngozi m o wetu obi ezigbo nwa mma ị na-enye nsogbu ịrapụ m nwa ibulu akpa gị pụọ n'ụlọ kịta nwa kedu onye ya arapụrụ m ezigbo nwa na-enye nsogbu ya ka Leta ozi ntị abịa gị na pap. Nne gị agwa gị na nna-abịa. Nna ya gwara m kama na ọ nwe obe dị m oke mkpa m chọrọ ịgbara ugbu a. Ebe dị mkpa karịa m nwa. Ebe ka mkpa karịa ije mụ na gị kpekpara. Adama m n'ọnwa efuru efu a bụ ihe na-ara gị. Nwa bụ ogbenye bugide ruo na ebe ndị mmụọ ka iji ahapụ m nwa chọọ ije na nke ya. Nna ya ọyị m nwoke ka ị na-akpọ efurefu. Onye agụụ. Ọyị m nwoke ka ị na-akpọ efurefu nna ya. Na mmanye ju gị afọ ka ị na-akpọ ọnyị gị nwoke. Nsogbu adịrọ. Agụụ gbubezie m mkpọ gị bịa nyere m aka. Ngwanụ ebe ị hapụrụ ebe a na-echi ọzọ na-aga ebe a na-arụ agwụ. Agwụ ahụ ga-eso gị. Nna ị na-achọ ka mkparị agụụ. Ị na-achọ ka mkparị agụụ. Ekwula ka mkparị agụụ. Agwasịkwara m ihe ị na-achọ ka mkparị gị. Kparịa onye na m gwara gị eziokwu ka ị na-akparị. Na gwara gị eziokwu. Ego m nwere gị ka na-akparị ya. Ka m jụọ dị gị alụmdi na nwunye ọ bụ iwu ọ bụ ihe a na-emere ọgụ na mgba gị na nne m ọ ma-arapụ m aka unu hapụrụ nyere m nsogbu na achọọ m ịlụ gị ajikwa nka mara onye dị m mma ka nke bụrụ nke a ịbịakwute m ọzọ ewere m ihe na-achọ onye na-akparị gị mana mma mkparị gị gị na-akparị onwe gị kwunye ga-enye gị afọ ị na-aga ebe agwụ gị efe gị agwụ fekwa gị nekwara m ya biko nụ ahụ pụrụ n'ike emebie love mụ na Joyce. Ahụ si n'ike pụọ emebie na love mụ na Joyce o. Ọ ka m si wee je ụmụ nwanyị anaghị eji ha n'aka. Ihe sọrọ ya too ogo ihe sọrọ ya dị mkpụmkpụ anaghị eji ha n'aka. Ịgba ha nkịtị etipịa obi gị ka esi etipịa akwa. Obi m ama nghọ akwa ekwego m onwe m na nkwa. Obi m ama nghọ akwa na-etipịa etipịa. Ya dịba o. Enwetago m love Joyce na dị mama kuchi mama. Mana ya nwata nwoke nọ na-anwụ kemgbe ya ka ọ bịazi ọ bụrụ nwaanyị akọ ga na mkparị na-agbari n'obodo ke nke afụgbuchakwa m nne m ya afụzi na gị gekwana ihe ọ dị gị ka ị ga-enye nwata nwoke a nwenu nwata nwoke agụụ nọ na-agụ ezigbo agụụ ji ya ka gịnị ka ị ga-enye ya nke wee ife m ga-enye nwunye a ma enyenwe ife ọbụla chọọ ma ihe ọm n'elu ofere ọlụ edo ịma na nkwado nwata na nwaanyị mmanya nwoke bọtịmahụ maka nwa adị m redi bụrụ onwe m otu a na ọbụnye ya ka o wee menye masịrị ya ịbụ nnukwu enwe ị maghị ife ewu ka gị mma na abụghị nọ ịkwalụ ngwa ọrụ kwakọọ ya ọnụ na nyakọọ ya ọnụ wee bujere ya ka o wee n'ọgọkwa ya ị na-aghọta ihe a na-ekwu oke ị na-ahụ otu m si hụ this boy n'anya oke ị na-ahụ otu m si fia n'anya oke ka m jụọ gị ihe dị ka gịnị ka ị ga-enye ya ị nwere ụgbọala nene manya ego kwanụ ka ife ọzọ nụ nne ọkwụkwụ ka esi ziri pụta ebe ka ife ọzọ ga-enye ya ụgbọala adọ ego adọ ọcha mmanwụ bịa ọ zikwa anya ụfụ na-eme gị ihe ọwa anya ụfụ na-eme gị maka ya tasigonu apịkasịala nụ gị ọ bụrụkwa onye iberibe mmadụ nke bunye onwe gị ọ pịkasịa gị anya ụfụ obodo biko ọzụzụ si ebe a pụọ ibu ezigbo mmadụ ọmụ ka ị na-agwa nkịta m ya gị ọnụ anụ ọfịa n'ife oyikọsị ngwa banye moto banye ụgbọala
ị na-ebu ngwarụ ebujele ya enwe. Isichagokwa nne bute nri tupu ịchọba ihe dị n'akpa maka esi eme bupute godo chọba ihe dị n'akpa oke m chere ya ma Nne biko jebe ngwa butere oji m. Gịnị jikwa gị? Oji m. Butere n'oji m. Kude. Ele ko onye agụ ada agụ. Woke bagura okay ihe ọkwa. No. Makara mo yege. Ame. Rigo kwani? Ngwa siko. Hey. Asam. Kakwan. Ami. Okay. Come no. Tanaeli. Nangwa no. Onwe need na. Am ebri na Nicolia. It's on the side here ba. Up somewhere like a gang. Sam. Apa ide zikole bwa? Ebo. Abi gwa no na atoni na je. No we to je ma mo wa lodu na. Eje kwa. Ide. Kadi ha ejuru m. Akwam na ifu na isi no we bi eje no we bi je check oro. Ije ozi. Oh. Eje kwa m eje. Ejem. Ido. Ya wụla mbọ niile mgbara ka oke afọ na-eru nwanyị nso lara n'iyi. Lenu ka a si enye onwe ha nri n'ọnụ. Atala m ahụhụ n'ihu nke oke na-eme ya. Bịa dọdụkwa ka nwaanyị eyi ọdịbant. Oke ericha ihe duma. Ewo. Vowed, Joyce, down the mama, Gucci, mama. Mama. Oh, how are you? After ya. Ma. Mama always spicy. Can you na cause sister go me here no to God. Mama. Ike chekwa ko bate mo na eju wa. Na put ma kan ko jo ma. Eh okwa. Nya anyi kwakowe gba nkwoshi. Mommy, all the possible na aba na. I'm ready. Ezioku. I don't know food here. Ma kwa ga na. I know be Hey. Why mama? Ike go chage. Ago
Okay, no, I am. Okay, pụwa ha na-ada Joyce. Oh no, I kept magazine. Oh, wait, Hey! Oh, kwano, business. Pụtara na nchọrọ ka m na-eme. Lekwana ihe o ji sorokwa Joyce. A na-eji nọmba ya si ka kpọọ ya n'ekwentị. Kwa phone ya mebiri emebi. Ọzụgo phone ọhụrụ. Ọzụ phone ọhụrụ. Ele kọla. Black. What do you call her number? Brother. Samson. You know my house. But I'm not from your house. I'm outside. Yeah, but you know me about that. You know your house. Yeah, give me. Yeah. Hey, Gilly, come like this. Keep it going to that one. The Wagwa. Some, I don't know, brother. Some even in the change you go now. I never trust you. Huh? Kebuba. Lequenanya. Okay. Come, we go call even ever. Oh, let's go. Screen touch. Welcome. No, no. Bring out ten. Sit down. No, don't man, no. Oh, gonna want you. Yeah, want okay, to take Abby says that to go around. I'm going to open one. You're going about my wife. Anyway, to be our wife. Yes, dear. I'm a business of that. I'm a banner roller. Hatcher manager. You're that. I want to get a good choir at chocolate and I go there 20,000. Some only I can take now. You are talking very busy. Very busy these days. Even now, I may have come sort one or two. I'm not just I got city. I got has you here to go make a monku. A bargain. I won't come my Joyce in less than 2 weeks. I have one corning right there. Come in here, we get out. Come one or two days. I got city. I got home if you got to go. Yeah, come on here. I make a good thing. You start the way you want. Yes, you may go be. Oh, chef, when you want them, when you they're going to do what they're going to get out. Go love. Like the 50,000. Check come back. Hey, I couldn't walk with him. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. You can go, Diego. Got 10,000. You enjoy taking this extra money now. I told my uncle. Brother. Give me one. Amaka. Get an go. Go. Okay. Thank you. You couldn't even show you some. I'm going to go and not what I'm going to do. I don't depend there. Okay, we're going to go with it. You know, 700 now. That's the way. Yeah, but I'm going to do that. One number, I want them in no. He's like a motor. Yeah, they can drop on. They can drop on. They can drop on. I'll drop on. Because okay. Yeah, will make Hala. Chelu one, you yam. One you wanna get home. Nose. I'm no to go again. I don't know him there, but one ya. Give Rosa, we're on a good way. Okay. Yeah, well, you know why, yeah. I'll get one come by one motor. Vraka give on bam. I come well. I got man of one game bell. This is a grim zoo. This is rose. Hey.
Baby, I love